akọgọkọ ikpu na-akọtaghị ọkọ ike onye ndị ọhafịa si eyi ikpu akọghị na ọkọ ya akọghị gị ọkọ gị ga ebe m ibe ndị ọga anya ọwụ maọbụ gịrị wa abụọ na moto maọbụ gịrị wa abụọ so ọkpa ya gbata ama nke ime agwụla ọhafịa maọbụ iwe onye azụ na-afịa gịrị wa abụọ gị zụkọrịtara afịa nke ime agwụla ọhafịa ọwọrọ ego gị ire iwu maọbụ iwu mekanik maọbụ iwe onye aka ọrụ ọbụla gị rụrụ ewu ọrụ ahụ ya gbapụ ama nke ime agwụla ọhafịa n'ihi nke ọ zatagara ife anyị rụwa abụọ enwekwaghị ekele anya anaghị agakwa ụzọ olu gbanwe ekele gwagụ ndị ụmụnne gị esi nlụ ọ dị na ọ ga n'ụda ya ozi bịa na onye nọ na karịa